Ụtụtụ ọma. Ekwesịrị m ịgwa gị na ị ga-emepe gate a. Iwe ga-adịrọ. Kee driver. Ọ pakị n'ilo. Kedu ife bụ ihe nke a? Zaa n'ime aghọta. Ụdị obi akpọ m nwere n'ebe ndị a nọ. N'ime aghọta. Aghọta m ka isi wee ghọta. Aghọta m karịa ka isi wee ghọta. Mgbe ka ife ịchọ ka ime. Ka ife ịchọ ka ime. Ihe na onweghị nsogbu. Ihe m ga-eme dị m n'obi. Onde kuite kai na wa. Sine ba yi. N'obi ka nwoke ịbịakwute gị nabata gị ka nwaanyị mma m chọtara m ka nnọọ. Ọ na-eme mgbe ụfọdụ egwu a na-atụ m ime ihe m kwesịrị ime dịka nwoke. Ọnya nwa mere nsogbu ji dị n'etiti mụ na ụmụ nwanne m. Gbaghara maka nke a. Akwa a sị na ịhụnanya na-eto eto, mana ịhụnanya nwa ebe ị nọ ọ dị omimi. M ga-eme ihe ọbụla m nwere ike ime ịkwụsị nsogbu dị n'etiti mụ na ụmụ nwanne m maka ihe gị. Ịnụgo? Ihe mere bụ na m ga-abịa rapụ gị ije chebaa uche nkwa ngwa gị. Enwezikwa ka isi gbanwee obi maka ihe a niile ngwa gị. Biko ya gwa Akwa mana ịma mma nwaanyị nwee ezigbo agwa, chapụ akwa afa gị amaka akwa m. Yes, in there, give me food. I can't mean me fear. Let him in again, me fear. Let him in again, me fear. Chill. Oh. All the game was Steve and I. Oh, no. Consent. Banji gwagi sa ahụrụ m sent n'anya. Lee ihe jikwana gị. Bụ ndị a na-ehụrụ m n'anya. Hapụ ihe ndị ọzọ. Oh, ka elekwana ihe mege ya. Sean agwala m gị ihe si m aga m imefia. Akwa. Ọsọ gị gbagharịcha. Aha anyị nọ n'ime ya na. Ọmụọ ga-eburu iko. Ife ọrụ ga-apịachachago m ya. Ị na-emekwa m n'isi Owere, nwa Owere anụwa. Na-eme mkpa. Nsogbu I can wait for chọpụta ụmụ nwanne taa dịka sifiri na mgbanwe na ụwa na achọrọ m ịhọrọ mmadụ maka na m na-emere ya ebere. Achọrọ m ịhọrọ onye m hụrụ n'anya.
Ka ichekwa na eji akpọ m okwu. Ife ma ọrụ m niile bụ imepe ọnụ ụzọ mechie. Ama m ihe niile m gwara ya apụkwa na ngara ugwu Awụsa abụ m ezigbo nwa afọ anyị. Nsogbu adịghị. Ma ya m ga-eji anya na-elegasị ịma iji okwu achọmugwu na mmiri. Nka mfụ na Ọ ga-adịkwa mma. Ọkwa ifuru ka ya obere okwu akwụkwọ na obodo anyị bụ Naijiria na-agba katakata gburugburu a na-eme ka ndị ala ma ndị na-ebule egbe a na-awali fabụ ndị anụ ọbịa. Ọkwa ifuru ya obere okwu ebe nọ obodo anyị bụ Naijiria ọkwa ifuru katakata na-agbagharị n'obodo anyị bụ Naijiria. Nwanne, chere. Ya, nwatakịrị nwaanyị a m fụrụ ugbu a bụ nwa ịnụ na-agwa nke m. Ya bụ nwa masara amasa, ya bụ nwa ọ mara ezigbo mma. Zion. Nwatakịrị a na-eche m ụlọ. Ya ka ị chọrọ ime ụmụnne gị nwoke ugbu a, ka ị chọrọ ime. Nwanne ka efe chọọ ka m mee. Sure. Ị na-eme ka ọ na-emara ọzọ. Ọ bụrụkwa m. Mma gbasa ofu onye n'ime anyị isi, gbasa afa isi nke ọzọ. Apakụ. Maazị ife ọrụ ya. Onye m ọkụ ka mgba afịa biko. Tupu ogbuo otu maka gịnị? Mama bịabutere m obodo ka m desịrị emere m achọrọ m ka ọ bụrụ gị nwa jiri aka wee jekwuru nwa agbọghọ wee gwa ya na ịfụrụ ya n'anya na ọ gị nwa bụ di ya nwee ife ọzọ. Ya bụ ife ahụ mana m ga-amụ ihe mgbe ka m kwuo na tị. Mekwa ọsịsọ maka na oge adịrị nso. Ị ga-agba mbọ ka ị nata ọsọ, anyị nwere ọgbakọ n'abalị. Ọgbakọ gị na onye? Ọgbakọ ndị mmụọ ndị mmadụ. Mepee m geeti biko ka m si apụ. Dịkwa ka isi mebi nwa ahụ. Isi ị ga-anya ụgbọala ụta? Mepee m geeti. Ụgbọala dịkwa unyi. Nsogbu adịrọ. Mma anyị na-ekwu ime maka. Ọga, ndewo. Ọga okwu n'ihu. Nnukwu ọga si na ngwa gị n'ụmụ ọgbakọ elekere anyị ise kwụ. Nnukwu ọga bụ ọga sentị nọ. Ọga sentị bụ nnukwu ọga. Ọga sentị ka nwa ego. Mba. Ọka nwa esụa. Mba. Mana m fụrụ wow.
ebe na nkata ego isi m sent onye bụ sent ya bụ nnukwu ọgani nwa gị ya mmecha ndị a n'ụlọ nwanne m ewe n'iwu nkịta m jọsụ na-eme m ga-ele nkịta gụrụpụs ihe iche bụ na igbu m ga-enye gị akwa ego ọkwụ ya iche na igbuo m akwa ego ekweta n'ụba gị ifela na-emedikwa gị ichere m amarụ n'ọgụnwa zite kilikili ụmụazị akafa gbuo m ọkwa ichere m amarụ akpasịkwana m iwe n'elu nke na-ewe m ewe ị na-achọ ịgwa m na ị marọ ihe ime agbanarị m n'aka ndị izite ka ha gbuo m iche na ihe amụrụ ifuru amụrụ ihu m onwe ka isi fọchị n'ihu a nna kedụ nsogbu kwana ya ụlọ afọ na na-elebọ unu chọrọ ịnụ ọgụ pụọ n'iro ga-anụ ọgụ onye gwara m nsogbu ebe ahụ sent mmemme ahụ ka ọ nọ nwere ife mee mma anọlụ mmefuo ahụ ka ọ nọ nwere ife mee mana mbọsị ọzọ ị ga-anwụ ya anwa gosi gị ka anyị si eme ya n'obodo bịa Steve ị na-apụala ọ dị ka ịbara ọnwa atọcha m n'ebe ahụ ị na-apụala jiwa na nwa ọma atọchiri na ha dịka onye kpọrọ obere okwu ego ọnwa atọchiri ehe ka gịnị mezie ịtọ ga-ehe aka egwufuo na onye ala isi adịghị gị mma na mụ a na-achụ na akwụkwọ gị na na-achụkọ n'ụlọ akwụkwọ ije ebe mkpatagoro ego ịka m nwee ego ifere megbuo gị Sean, one day ị ga na-ala agadi ekwe nka gị na-ebi n'ala ụlọ ị ga na-ala ụlọ mpigbuo gị na-enwe ya akarị m gị ma ihe niile ma na ego ma na everything gịnị mee Sean, nwaka ị na-adụ aka n'anya ekwe chọ ka ngwa mmadụ na-ekwuchara akwụkwọ ezinụlọ n'iri egwugwu akwụkwọ gị ịchọka ngwa ya gwa ya akpatago m ego ke ngwa ya aka m gị nwee ego onye ka iji agbagharị chere ihe inwe ego yes onye oli anapụ gị nke gị ife m ji kpọba ọgbakọ a bụ maka na achọrọ m ka katakata na-eme n'ezinụlọ anyị maka akwa ego ọ bụla ife dajụ ya bụ na n'ịchọ ịtọrapụ anyị na iko mba ụwa anyị n'azụ agụ m ya ihe na-achọ ịgwa nkịta bụ na ị chọọzi akwa ego ihe na-achọ ịkọwata gee ntị ọfụma ọ bụla ife nkwụ ife m ji kpọba ọgbakọ a bụ maka na nke mbụ na mbụ bụ na ọmụnwa bụ nwa izizi amụtara n'ezinụlọ nke ịbụọ bụ na ọmụnwa bụ onye izizi nne m kpọọ wee gwa m ihe gbasara ọnụnụ di na nwunye dị n'etiti mụ na akwa ego nke ịtọ bụ na nwafọ Igbo ọbụla hụlala nne ọfụma ma omenanị kwesịrị ịmata na nwa izizi ọbụla amụ n'ezinụlọ ọbụla ga-ebu ụzọ kwuba okwu nwaanyị tupu ndị ọzọ sọta enebe anya na nwaanyị ndị banyere ọ bụrụ eziokwu isi adịrọzi gị mma onye iberibe kwesịrị ịbụ aha gị ọhụụ sent Sean shọwago ọnụ ya mechipụ ọnụ gịnị ka ị na-akọ ị na-akọ aja makwa na otego Sean kwudebere ezigbo okwu ka o si wee kwuo kịta ị na-achọ ịnụ akwa ego kịta ka ị ma na ibu ji ọkpa
Gabala ndị mmụọ bụ nke mmadụ. Agbakpọ ozi dịka izu. Agbakpọ dịka izu agbaralịa ya. Na-ejego kpacha nkata unu ga-esi wee ghasa ọnụnụ di na nwunye dịka ọrụ m na-ekwe ego. Ma ngwa omume ọ dịka isi adịm m afọ. Kedu ndị melụ gị ife a maju gị? Ụmụaka chọrọ ịtọ makwa m ihe a chọrọ iji ụlọ nwaanyị. Ke ụmụ nzuzu a mụrụ n'ụlọ a? Ke ụmụ anụmanụ a mụrụ n'ụlọ a? Sean! Steve! Sean! Kedu ụdị ihe bụ ihe? Kedu ụdị ihe bụ ihe? Obere ọrụ nye gị ka ị rụọ ọrụ m. Isi m na ụmụazị anụnwa ma ihe ha na-eme. Nwe were ego nye ha. Nwere ha menwu. Igbu ofu onye. Ịgwa m na ụmụazị ikponye m na ha dị egwu. O nwere ha nwere ike imenwu ofu onye nkịtị. Maka Chukwu, Sean, isi gbamyarị. Ihe nke a gbamyarị. Amatara m ụdịrị ibie nke. Nna mkpoghe gị. Da bụ a na-arụ ọrụ ha ọfụma. Na m ga-abụ ha fie gị. Ịma nchọpụta. Mana ka m shafie ọ dị ka nwanne gị nwoke abụ ajọ mmadụ nke. Mechipụkọ ọnụ ebe a. Keke bụ na obere nwanne m nwoke dị egwu. Obere nwoke na-enwere ihe ọma. Enye m ndị a 500,000 naira. Ihe a nara m 200, nye ha 500 ka ha were ọrụ ọfụma. Ha rụnwụrụ ọrụ a igbu ofu onye. Ofu onye nkịtị. Isikwana mkpụ gị. Isikwana mkpụ nwa na-achọ ka mara ebe ihe si wee mebie. Ka mara ebe ihe si wee mebie. Maka ihe nke a ọ gbamyarị. Nke nsogbu adịrọ. M ga-enye ha 1.2 million naira. Ka ha rụọ ọrụ ọfụma. N'oge a ọmmadụ bụ ka ga-egburu m. Ha ga-egbu Steve and Saint. Ịma nne ịbụ ezigbo onye ma ndị fuwu gị. Ya bụ ife 1.2 ọmakakwa mana ya bụ ife emekwana ya 1.5 ka nchafịa ndị a ga-arụ ọrụ ha duzie ya ọfụma. Nye m akara ụlọ akụ gị ka m tiere gị 1.5 million. Mana ka m gwa gị ha rụtara ọrụ a m ga-eji aka m bịa gbuo ha n'aka m. M ga-eme ya. Na ihe na-agwa gị. M ga-eme ya. Sendere m. So m ga-eme ya. M ga-eme ya. M ga-ese ndị ga-aka nọmba m ugbu a. Na ihe nke a bụkwara ọmịalụ. Obi na-ebe n'ụwa. Nwatakịrị nke a bụ ewu. Ya maka nwaanyị ụwa. Nwaanyị nke ụwa ka iji chọrọ igbu ụmụ nwanne gị nwoke. Ihe na-emekwa wu. Ihe na-eme.
nwoke m bịa ịma ebe anyị na-afụ bịa ebe a na anụ m ebe a eche gị ma ọsọ ndị nke mụ ndị nke mụ ezigbo mmadụ daalụnụ ka m si wee kwụ unu na-abịa ozugbo Kifi na-akọ ọgụ a bụ Zion Mountain Zion ịkpọrọ na ya eti isi kife na-eme na tela ife na-eme ihe mebu na ya bụ ọrụ ahụ gwara unu nna ya na-arụzi ụrụ anyị na-ekwu ka anyị ga-akụ n'abalị anyị na-akụ ihe ịtọ mmadụ n'abalị a ka ọ gaba agaba nwatakịrị nwoke ahụ mmadụ ya ọchụ kwere a na-akọ ụlọ abalị a ya bụ nwatakịrị nwoke ọ mara ya ọchụ mana ifo 50,000 nyere jide ya Ebe na-ekwube eche m na ịchọrọ isi ahịa echi gị ebula ya ka ndị chebu na ngechi ọ bụ mgbe nke m mbịa nara unu ihe nyekwere unu na-eghe n'aka nri eji ọmaka ekpe eghe Zion obodo ọma bịa echekwenụ biko ụgbọelu ihe ọbụla juru ese anọ apụgo m obodo anọzụ m obodo mana otu ka esi ekwuzi isizi na ịchọrọ iwapụ adịkwa m shọ na udo dị na o wele ife na o nwere m n'anya na nsogbu adịrọ owero ya eme na ọ ihe ezinụlọ achọrọ m ịba ka m jee hazie ihe nnọọ ịma ka ihe ezinụlọ si adị m nke na-anụ n'ọdụ nke anụgo nwaanyị dosere ọ na-erube m oge ịnụ nwaanyị mma ekpebiela m ihe m ga-eme gbasara okwu a. Gịnị? Ọgwa m ka ifo iche na ọ ga-enwe isi. Ọ ga-enwe isi. Anyị gala mekwala ya mara kpọọ gị iji gaa. O nwere ihe ọzọ nwere ike ịsa eme. Amarọ m nnọọ ihe m ga-eme. Ka anyị megodo nke afụ ka o si gaa. Ịnụgo? Seti ifele na-eme m isi na ịbụ nwanne m nwoke. Ezigbo ifele na-eme m isi na ịbụ nwanne m nwoke. Ịmachakwa ihe? Abịkwara m nso. Abịkwara m nso. Nsọpụrụ nwere ebe ị nọ na mbọsị mụ na gị bido zọba nwaanyị. Mbọsị a ka nsọpụrụ nwere ebe ị nọ ọgwụgwọ na Steve. Chọka ịnụ ụdị ya. Isi ịnụ ụdị ya. Akwa. Akwa. Asị m na ọ bụ nse ekpebiela m ihe m ga-eme ugbu a. N'ihi na amekwu ihe uche obi. Unu gị nọ na-ego nkuku jesi oteshi ọwụ ihe ga-eme okwu ebi. Agwa ka iche gwa ya. Oge fọdụ imepe ọnụ gị ọzọ. Ụkwa ya akwa m ọzọ. Ngwọrọ ụla. Mechọn biko mechọn ọgọ ngwa respect. Aka imetụ m ọgọ. Ngwọrọ sọpụrụ. Chọn ọnụ nwayọ gị. Aka imetụ m ọzọ. Anụmanụ. Ime ego ndọrọ akwa na Spain. Onye na-ege gị tugo. Marịkwa onwe gị. Ego niile na-ese gị akwụkwọ ije. Send gburu onwe gị ego na-eke send ya. Oge fọdụ mkpu oge ụla. Ụbụrụ ga-anụgharị ya. Ụbụrụ na-eyi ọnụ iti mkpataka. Ị gara akwụ gọọ. Asị m na-agwa unu sị onye obi m nabatara n'ime ụlọ abụọ ihe m hụrụ n'anya ị kwesịghị ime otu ahụ onye ahụ nwanne
Mama! Son, bring it, son, because. Son, because bring it. Hello? Hello, Steve. Oh, Steve. Onye? Sharon! Sharon, okay. Chelo godi. You go one million on Nigeria kita. Sharon, kill me butter. Hi. No. Moka anya gị na-eme m kemgbe. Achọkatago m akara ekwentị gị, chọọ na ekwentị m, chọọ na ebe akwụkwọ ndị edetu ya afụrọ m ya, chọọ ya gbago, chọọ ya gbada afụrọ m ya. Eziokwu. Sharon. Obi moka nkịta mụ na gị na-ekwu arụ na-emezi m mmanụ ahụ. A na-akwado ịnachi Spain na izu ụka abụọ na-abịa. Nnabazi aka mụ na gị soro. Mana tupu na-achị mma abịagodi bịafọ gị na ọkụisi nọ n'Abuja ka ị nọ. Mbezi Abuja mụ na gị sozi lọghachi ndị Spain. Okay. Mmadụ Staros ya. Ngwanụ. Sharon Mo. Hey! Ọ dịzị m kọmpe efe kịta pepụte ga ebe ị nọ. Biko jebe kene mana ibidogo. Oke, nsogbu adịrọ. Chelo mgbe ọgwa m na ịchọ ịpụ m gwa m na anya m na-emenụ gị nwa. Biko gaba biko. Na ngwa nke ọdịyo. Hey, Sharon. Sharon. Ma show me. Uscire me. Non si mata. Non ero molto sbagliato. Quindi la tua seconda. A questo non che non. E questo io. Eu penso, não sinto isso de apego. Eu sinto. Kita tahu yang tahu ini cuma mama. Mama boleh ini wah ini
Olagado. Dịka omenala ji wee kwuo oge bụ onye kwesịrị ibute nsogbu ọdịrị ịlụ nwaanyị nwunye ya nọ naanị oge nọ na mba ofesi kpọọ m n'ekwentị si na ọ batara Naịjirịa otegokwu nwunye ya kwudebe otego mgbe kemgbe m batara Naịjirịa eji ozimaka ya ekwentị ya chọọ ya dịgatị mkpụrụ m Jehova wee mezie ama ya bụ ụgwọ shawa ajọ ya bụ shawa kpọzie m na ekwentị si na ọ bata Naịjirịa so ọ sị na ọ na-Abuja mejekwa njefe ya na Abuja na izuụka na-abịa kpụchazie na Abuja nwunye esorozie na achịba Spain maka echiche gonụ adị m arọ 25 ịnụ nwaanyị abụghị ekwesịghị ịdị na-eche nkịta kwesịrị ime otu na-esi wee kpata ego bụ onye ezigbo ụmụ bụ onye ezigbo ụgbọala tupu okwu ịnụ nwaanyị ọ maka ya mere na-esi na mma na-achị Spain ka mmadụ ifere na-eji n'onwe nwere ekwuru ezigbo okwu ebe na mmụọ ọbụla mma ikpeazụ ị na-abụ onye izizi ghọtara ịghọtara m ọfụma ekele enyi nke a bụkwa efe m aka ebe kemgbe ịgwa gị eziokwu adịghị onye m hụrụ anya ahụrụ gị n'anya nke ukwuu n'ime ụmụnne gị niile adịghị onye obi m nabara ma chọọ m ka gị na nwanne gị nwoke bịa na-enwekwa nsogbu kwụrụ m onye mere m ji si echi ihe ana m bịa na nwa chiri m ekwuchi ahụ na-asị mama lakpụrụ m udo na ụmụaka gị nọ n'ebe onye ji si echi n'ala ya na gị na nwanne gị nwoke nọ n'udo biko nwanne m udo ụlọ nwanne m nwoke a na-enwezi nsogbu ọzọ iwu nwanne m nne m na nna m anwụọla ama m o jiri fụọ m ofu n'obi mgbe eji ihe mee ọ gbawara m obi achọ m na ihe ọjọọ ọzọ ya mekwa Steve ọ jiri si ịkwụsịcha ọgba gara niile na nlapụọ m udo dị biko nkịta m ga-edozi mmiri Chineke Okefuru nke a na-akpọ ọga sent nke a fụrụ gị n'anya site n'ime ime ala obi ya nke a fụrụ gị n'anya nke mana nke ọga nke atọ nke bụ nke a nwụrụ anwụ ọ dị m ka m bewe akwa m ga-ebekwa akwa kwụsị ihe anyị na-eme okwu abịala ibe akwa na o nwere ihe ọzọ m chọrọ ịgwa gị ka ihe ọ Steve ọ dịkwa na mma akwa asị m ka m bịa were ohere a yọọ gị mgbaghara biko gidigidi godogodogodo anyị na ebe a na-eme ere ka ụmụazị ọ dịrọ dị mma ntị ịnụ chaa ama m na eme m ka nwatakịrị
asị m ka m bịa yọọ gị mgbaghara biko. Ozugbo nke ahụ agago nụ. Ihe niile adịla m ugbu a. Nke ị kwadochakwara n'otu ọ dịkwa na mma? Mma ana. Enyi m nwaanyị si Spain bata, so mma je fia. Mfọchazi ya mụ na-esoluzie na-achịba Spain. Biko achọrọ m ka gị na nwanne m nwoke bụrụ ezigbote di na nwunye eji ama ezi atụ. Ịghọtago? So that mgbe mma abata ka m fọkọ ụmụazị na-agba na-akpọ m broda. Onye nwaanyị ga-emere anyị ya. Oko. Gịnị ka ị na-ekpo? Ofe ya chọrọ ikwu. M ga-achọ kwefuru akpaga ahụ ị na-ebu aga obodo Igbo. Ị nwere ike itinye m n'ime ya obodo. Ebe bụ ndị Spain nsitezie ka ị bịa. Nyebe okwu ezigbo nwa ahụ. Ọgbakwa ị na-emeri ama m Iko na-edekwa onwe gị anya ọfụma chọọkwa m ka ihe mee gị ịma na ịka bụ yori. Nnukwu anya Spain ma bụ Abunda nkụba na mkparị niile mmefu biko a na-arịọ gị ama m na m emefucha ejide gị nkụba ala aka bụkwa nwanne gị nwoke obere nwanne gị nwoke Steve biko iwe ga-adị na ndị gị ọkụ na-ekpe onye ebe m Get ready to the chat. Deep stuff. I'm mad as achọrọ m mbata kịta mbọ ọzọ mma bata ka m fụkwa ụmụazị na-egwu ya na-agbanyere na-akpọkwa n'ekwentị. Nnukwu ana Spain ozugbo mkpọ. Ụmụ m, obi aghọrị dị m tata. Kịta unu nọkọrọ ọnụ ka mkpelu na ekpele. Hey! Unu ga na-eje na-abata abata. Amen. Unu ga-amụ nwoke mụọ nwaanyị. Amen. Unu ga-amụkwa ụmụ ga-enye m obi aghọrị o. Amen. Ọ ga-adịla unu na mma. Amen. N'aha Jizọs Kraịst onye nwanyị. Amen. Ọ ga-adịla na mma. Odogwu. Ọ ga-adịla na mma. Ọ ga-abalị.